amụlụ onye na-ego onye nwuche onwe ego amụlụ onye na-ego onye nwuche onwe akụ onye nwuche onwe ego onye nwuche onwe akụ ezigbo uche bụ ego ezigbo uche bụ akụ ezigbo uche bụ ego ezigbo uche bụ akụ elasụdala onye amụma egwu na boku elasụdala onye amụma ike egwu na boku elasụdala Chukwu Emeka Ifechi nwetara n'ụmụ eze na ọdago bụ ụdala Chukwu Emeka oke nshimpa mmili elasi bido na nwata agbaba mbọ elasi bido na nwata ọchụbakia ọ gbalụbọghị na Lagos n'aka jere n'ugwu onye ụmụava n'ime ụmụ eze anam nwata na-achọ nke ihe azụ na ọ na-eme ajọ ife nwata na-achọ nke ihe asị na ọ na-eme ajọ ihe ọchọta nke ihe obodo rie n'olili ọchọta nke ihe obodo rie n'olili ọgụ ụbọchịzili bọyị agbadatalụ na na agụlụ ka ọ nọ nwe zụba afịa o bidoro nwe zụba afịa kwa atọbelu olesasịa maka na welele eje n'odogwu ozi ife onye melike dị egwu ya elasụdala imu ife onye meluke dị egwu ya amụlụ onye na-ego onye nwuche onwe ego amụlụ onye na-ego onye nwuche onwe akụ ọkwa ịma na ezigbo uche na-achụ ajọ mmụọ ezigbo uche na-etigbu ilo ezigbo uche bụ akụ onye nwuche onwe ego onye nwuche onwe akụ uche bụ ego onye nwuche onwe ego uche bụ ego onye nwuche onwe ego ezigbo uche na-etigbu ilo ezigbo uche na-ebute kọnekshọn ezigbo uche na-enye kọntaktị uche bụ akụ onye nwuche onwe ego siri nweta connection aka ndị China onwe bụrụ distributor after start time egoji kalisia ime obodo anyị ife onye melike ji ekwute onye ife onye meli n'ụwa bụ ikie elasụdala onye amụma egwu na bọọlụ elasụdala onye amụma egwu na bọọlụ o mesịrị zụbago TV ọ bụkwa distributọ ndị China ka ọ na-azụrụ afịa ifodogwu ji nwe kalịsịa o nwere ife ji kalịsịa ekwe na-akpọ dike dịka o si eme egwu na-akpọ dike dịka o si eme ilomaka eju na-eji aga n'okwu ịbụrụ onye na-eme biznes
ọma na ezigbo uche bụ akụ. Inweta ezigbo uche inweta ezigbo ọyị, ezigbo nwanne dị na mba. Inwe uche inwe ezigbo ọyị o, ezigbo nwanne. Ọkọ na-asụrụ ndị China ka o ji nwee mata ezigbo ọyị ya. Chief Filikon onye ụmụnze. Ezigbo ọyị nwetụnyelụ, ezigbo ọyị nwee bute uche, ezigbo ọyị bute kọntaktị. Onwebụlụ Dangote, Aliko Dangote, onye nwuche onwe ego, ezigbo uche bụ ego, ezigbo uche bụ ego, ezigbo uche bụ akụ, uche bụ ego. Ọgọ masịrị Dangote onwe ihe laịsensị, onwe bụzialụ mega distributọ. Unu amagonu nọ n'osoro eze bụ eze o. Nwata malụkwa ọka o, esolu ndị bụ ọgaranya. Ya ka o ji nwekwa ikike elespako nwazoba afịa nke yo. Ọ bụla ị na-alụ estate, biko chọba elespako. ị na-alụ hotel, biko chọba elespako. ọ bụla ị na-alụ duplex, biko chọba elespako. kedu maka church and mosque? biko chọba elespako. Ịchọlịa na 10 trailers, biko chọba elespako. nwanne ịchọlịa biko chọba elespako. afịa nwa dike. biko chọba elespako. biko chọba elespako. Elexodala onye amụma, Ego na boku. Elexodala onye amụma, Ego na boku. ekwe na-akpọkwa n'onye dịka o si eme. Ekwe na-akpọkwa n'onye dịka o si eme. Ọgọ dị na nwatakịrị o, kacha ihe ji bunye ya ike n'aka, chi enyere ya ọfọ n'aka, isi kwelugo ya etuo, isi ekele eze ga-echilile eze. Elex onye amụma, igwe Elex onye amụma, onye amụma, igwe Elex onye amụma, onye amụma, igwe Elex onye amụma, ọmụ nsọ. Ọgọ dị na nwatakịrị ka chi eji mee ya eze, onwe pinye ya ikike n'aka, bunye ya ọfọ nke ndị ụmụnna ship, ọfọ ndị ụmụnna ship ya mere dịka eze. Epulukepu kadụrụ kadụ, ọfọ bụkwa purity, ya ka nji akpọ ya mmụọ nsọ. Chukwu keleke, Chukwu kele oyi, Chukwu kele afọ, Chukwu kele mkpọ. Okele ebe kele ugo, gị malụ onye ihe eke, onye ihe eke amarọ gị o, ọ na-ebere. Ọgọ dị na nwatakịrị ọmarochie, ogo ji masị ala afọ mamalichie, ọnwa egbe ahụ eze o. Ọganyalachi eso nọ n'ikpe ego. Elexodala onye amụma, ọganyalachi eso nọ n'ikpe ego. Ogo ji nwee bulu ọfọ, ka o ji nwee bulu odogwu, onwe bulu igwe Elex onye amụma. Ọ bụ na ị na-azọ ndụ, ọ bụ na ị na-achọ nwa, ọ bụ na ị na-achọ ọmụmụ, ọ bụ na ị na-achọ ego, ị na-achọ wele, ị na-achọ agamụ n'iru,
ọ bụ ndị ụka na-achụ gị ọsọ ị ga-achọba onye amụma taa ka nwere onwe anyị ejebe n'obodo ụmụ eze anyị ejebe n'obodo ụmụ eze anyị ejebe n'obodo ụmụ eze Adana na mụ ka nga gị melele si dike gị melele si dike igwe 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 dike onye amụma Alex Kpọmọsọ onye amụma Alex Kpọmọsọ onye amụma Alex Kpọmọsọ okwu ekwusiri nwa oyi ife amaka ebe ọ na-adị Adana na mụ ka nga ọdana m oke mmiri Alex na-ekene ezemesi mmụọ na-ejeli dịka ozi akụ ebelis dike odogwu si na mmiri bịa chi ya enwe ihe mmiri mmiri ọ na-akpụ ugbo edemedemede edemedemede ọ dị ka mmiri Besaida mmiri na-agwọ nsị mmiri na-agwọ ya mmiri na-enye ndụ mmiri na-asa njọ anyị ga-edebe mmiri Besaida ka ụbarụ nwata na-eli nke ihe a na-ahụle ọ sị m kelelu ya nwunye ya Mrs. Tinyere Alex Chukwuemeka ezigbo nwanyị nneni odejakwelasi bụ onye amụma orobutu dike mụlụ odogwu Alex mụtanụ dịtọ oyili nnaka kilibe na ada Alex bụ onye amụma mmesoma Chukwu ada lecheba ọnatalichi bụrụ nkala Amarachi ọta ka onye amụma igwe nsụbe izizi n'ụmụasa na m akwa onye amụma Alex mụtara ọmalịcha nwa ọbịa n'uju ahụ uju Alex onye amụma ekene ndị bụ n'ezienụ ndị Dangote groups ndị oji ego achụ ego eni ndị uche bụ abụ ndị uche bakụ Chief Governors ndị uche bakụ onye Igbo ukwu ndị uche bakụ odogwu so na kalịsịa ahụ ndị uche bakụ ndị uche bakụ kedu maka Chiegu Oko ndị uche bakụ Idoko wanụ n'Oko ndị uche bakụ Baronụ na Dangote ndị uche bakụ ndị uche bakụ Chief Ben Shuks n'Ọka ndị uche bakụ distributọ na Dangote ndị uche bakụ ya na ezigbo onye Alex Igwe ndị uche bakụ nwata eleli nke ihe ndị uche bakụ Collins Uchenna ndị uche bakụ isolo ji ego achụ ego ndị uche bakụ ndị uche bakụ Mr. Philip Matthew ndị uche bakụ na Mr. Muyiwa ndị uche bakụ Deputy Managing Director ndị uche bakụ Dangote Groups ndị uche bakụ greetings from Alex Bako kalisia Ugo nwa Igwe ndị uche bakụ nwa Igwe na Amansi ndị uche bakụ gị na lọlọ gị o ndị uche bakụ Barrister na-eshugo ndị uche bakụ ndị oji ego achị ego ndị Chief Alex
Greetings from Alex Paco. DJ Baku, Igwe ọmasị deme. DJ Baku, Ọkpụ ite na ọmasị. DJ Baku, Igwe Lexus ka nkele. DJ Baku, Ekene eze bụ igwe. Nwata gbaba mbọ. Ọkpa nkụ ka nke ibi yo. Asị na ọkpalụ na-ajọ ọfịa. Ọkpata nnukwu ego. Ọbụla onye okwu ego. Ọya gezie ntị. Ebola ọgwụ ụbịamo, tụfukwa ọgwụ ụbịamo. Ebola ọgwụ ụbịamo, mafukwa ọgwụ ụbịamo. Ebola ọgwụ ụbịamo, tụfukwa ọgwụ ụbịamo. Ebola ọgwụ ụbịamo, kpachapụ ọgwụ ụbịamo. Ụbịamo adịrọ mma. Onye nwe uche ọnwa akụ. Onye amụma igwe Lex, onye amụma. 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 Mmụọ nsọ